Ekenekwa m ọhanaeze ndị Igbo ebe ọ bụla na ekene ngị asị m ihe ọma ya adịrị nwoke ihe ọma ya emelụ nwaanyị. Biko achọrọ m unu igbu n'oge mana biko chọọ m ka ike ule dan na ekene video before m kwuo ihe m chọrọ ikwu pertaining some comment mmadụ mee na my video na video anụ. Otu am say bulata Zion Ministry headquarter. I am not just bringing Zion headquarter. We are bringing Seraphic Hospital. I'm going to pay attention to the video. Just cool it down. Then the video in the can we explain this comment on a screen phone and because I show them car when I get to here evangelist this video. Primary school where our sisters in America we bring their children straight there. Akuzera everything. University more. And just go on just negate like just continue that place overnight. We don't need any help to help ourselves. You have what it takes to develop. If we continue with this mentality of running out, now some of you have adapted the mentality of when you die, they buried you in America, they buried you in Europe. Because other medical will be dropped by this kind of comment. No man just can be better in this thing. Just get to get ancestors. You don't know about the death. That is why Ndebu, our ancestors, Lucina, Isiweze, Adea Tonamba. Some of you a daily will bury me in America when I die. That shows that your generation have closed. When they buried you in America or UK, your children will also be buried there. More 20 years, they will change their name to George Fraud. Yes. Now, video yes, can we eventually you come. Mother Kalobi, will drop this kind of comment on my YouTube channel. Now my YouTube can mother Kalobi drop this comment from this comment and say, Kedi hedi henka, kedi he melo mother no wa. So na ina say inon iji ono gen iji anya gen afo ihe ndị ofe mma ndị Yoruba na-eme ndị Igbo anyị. Iwe Kalobi wee sị ebe ọ dị ọ na aha ebe a na-eme ka evangelist Ebuka Obi ndị Zion Ministry deje we protest na Nigeria. On Zion members 90% of them na abụ ndị Igbo. 90% of Zion members bụ ndị Igbo. Mana iji ọnụ gị pụtakwa ihe iji ọnụ gị pụta ebe a na-eme ihe n'obodo na-asị ndị Igbo n'ụlọ onwe ha ndị Igbo eme na protest. Mana because na your evil mind na your evil thought n'ime obi gị ibi n'ụwa anụnwa ka alụgo obi nnọọ imepe ọnụ iji Ili Ji na-ede comment ya because comment ọbụla ide na social media mmadụ bụ obi mmadụ afụla anya. Iwe Kalobi wee sị ma gịnị si ndị Zion jewe protest maka gịnị? Or is it because of the hatred unu nwe ebe evangelist Ebuka Obi nọ ka unu ya sị na ndị Zion jewe protest? Why? Enwe ihe mmadụ emegide n'ụwa nọ ị na-ajụzi onwe gị sị gị o nwere ihe mmadụ mere gị separately? O nwere ihe evangelist Ebuka Obi mere ndị Igbo anyị separately? That even in the midst of this chaos n'ala na Nigeria ị na-asị ndị Igbo maka na ha bụ ndị Christian ha bụ ejewe protest. Ka ebe your conscience dị? Edo nun na-asị na humanity before religion. Kedu ebe your mind, kedu ebe your conscience dị? As m can join you this comment. Kedu ebe your conscience dị? Because a na-ekwu okwu like this na-asị ndị mmadụ wepụ na aka enwe n'ofe tupu ma gịnị ọghọọ aka mmadụ. Tomorrow na ịbịa bụrụ ihe na-gbasara gị bịa bụrụ ihe ị na-amara ka o si ebido ya waga ọ bụrụ because na you are so bitter against man of God, you are so bitter against the things of God. Ihe niile anyị na-ekwu go first as about ndị Igbo first before anything. Mụ na onye Igbo na-eme ka ha na-amajụ gị na Igbo onye ụka ka na-eti isi ana. My own is that na as long as Igbo godo onye Igbo first of all Igbo ahụ bugodo ụzọ bụrụ number one priority in everything nobody na-eme n'ụwa. As long as no gina one nwoke na eme, then after that your individual belief can come in. You chokwa ko bute unu ogbagala bute mana you chokwa ka individual belief e bute unu ogbagala. You guys can still do something together in order for to reach a common ground, a common goal. Onye obuna gene e wele gain e wele si onye obuna akabala onwe.
and imepela ọnụ iji Ili Ji na ede wee comment ya sị ndị Zion ministry aja wee protest na Nigeria. How wicked can you be? There's no enemy so ọbụla si define wickedness karịa ụdị anụnwa kịta dị ebe anụ. Anyị nọ na Lagos na afọ ka ndị Yoruba si emekpa ndị Igbo ahụ. Nasi na gịnị mee na on the 28th of August na ha ebido protest bụkwanụ gịnị ị na-afịa n'akụkụ ebe ihe a bụ vidio m na-eplay by the time this nkwuchara ihe nchọrọ ikwu. Ị ga-ezi ntị ịnụ ebe ha na-eme meeting na-asị na gịnị na there is no going back in their protest against ndị Igbo ka ndị Igbo mee hapụrụ ha Lagos anụ. Ibulu onye Igbo ọbụla na-ege m ntị ebe ọbụla ị nọ mala for being an Igbo person in Nigeria we go number one enemy to your opponent, to other tribes. For being an Igbo person, you don't need to insult anybody, you don't need to quarrel with anybody, you are automatically an enemy, a number one target for onye ọbụla. Mana abịazi ebe ndị Igbo ya nọkọ ọnụ mee ihe ka nwanne si eme mmadụ wee dee this kind of comment. Me play the last video ka unu fụ the meeting ndị anụnwa na-eme na-asịkwa na they are not going back, they are not relenting in their pursuit ka afụ na ndị Igbo na Lagos State. What effort are you making to tell your people say na everybody should be careful their movement? Ma ndị na-asị na okwu anụ abara uru, ma ndị na-asị na epeli anya, I will not tell you what to believe and I will not tell you what to do. As long as na ịbụ mmadụ maala ihe, ọ bụrụ mmadụ kpọga ha na Lagos, n'ihi nọ na Lagos na-achụrụ onwe gị ihe, I will not mmasị gị support okwu m na-ekwu, mmasị gị support na mana ma gịnị were ile gị gụọ eze gị ọnụ. Ma na ndị gị na ha na-eme ka ihe afụrụ gị n'anya. Mala na ndị gị na ha na-eme ka ihe eme gịnị afụrụ gị n'anya. For being an Igbo person alone, Igbo enemy to other tribes without you not knowing. Mana ebe a na-eme protest onye ọbụla bụ onye Igbo mana ihe eme na election mana mmadụ ka obi na-ede this kind of comment just because na nwanne gị na-eje ụka ngwa na-eme omenala, just because na nwanne gị na-eje ụka ngwa na-eme omenala. Ma nwa ji emechi afa gị ka ndị mmadụ ghara efu afa gị, ana amakwa nwa ji emechi efuta ndị mmadụ ghara efu ya. I know my reasons of doing that. So biko ịnọlụ in the midst of people not think like this, be wise as serpent gbala ndị ahụ ọsọ. So kita achọm ka ntị ilu no the video ka unu no ebe ndị Yoruba na-eme meeting na-asị ka ndị Igbo hapụrụ ha Lagos State. And also to round it up, amara m ihe ndị mmadụ mere Okwuluọra ha na-achọrọ ka ha gbuwere Okwuluọra, but we stand with Okwuluọra so na onwe ihe eme Okwuluọra in the name of Jesus Christ. Okwuluọra ya ebi ogologo ndụ, Chukwu nna ya agbụ ya ume. Okwuluọra ya hapụ onye bụ na gịnị tupu ọ na-ahapụ ụwa n'ụwa Chukwu ke Okwuluọra will raise 10 people that is more bigger and better than Okwuluọra to take over that thing obidogo. Ihe ọma Okwuluọra na-eme will not die with Okwuluọra. Ebulukwana ndị a na-ezo, ebulukwana onye anyị na-anata ihe, kedu ihe Okwuluọra nọchiri gị? Ndụ ọ na-azọ ndị mmadụ Chukwu nna na-enyere ya aka, ọ na-azọ ndị mmadụ. Are you not happy about it? Are you not happy about it? Asị m ka m jụọ gị. So biko ịna-enecha vidio nwa ka bakwa na share ya ka onye ọzọ so dị n'afọ ngwa na-eneza vidio ebe ndị Yoruba na-eme meeting na-echụpụ ndị Igbo. Ịna-enecha this video then ị makwa obi ọka ya ekwe gị ka ị na-adọrọpụ this kind of comment because na nwanne gị na-eje ụka ngwa na-eme omenala ka ọ dị mgbe ọzọ ndị Igbo anyị. So Yoruba, we should stop complaining because we need to protest. We need to come out and protest. Igbo are disrespecting our institution. They disrespect our traditional ruler. They disrespect all our headers, and they can't take it in their own space. Therefore, we must not fold our hand. I just have to tell everybody this: this protest, Igbo must go, and the scrap of a unitary system is a must, and it's coming, and it's going to be loud. It's going to whoever that want to die should. It's in our space. This is our heritage. This is the land our father fought for. And we will not allow anybody, no matter how many acres of land you buy, it is our land. And your land, your purchased land have expired time. Therefore, you cannot claim ownership. So, thank you, Madam Ajoke, for sir. Let me just quickly say this. I appreciate you, sir, Baba Omega.
But we need to be very careful so that we don't play into the hands of the enemies. We are still within the context of Nigeria, and asking for the expulsion of any ethnicities within our space, we can make statements like that, but we need to be very, very careful of the diplomatic consequences of how they are going to twist it. We live in a place where people are naturally very, very manipulative already. So I support that the end should come against the unitary system of government, but the issue of saying any ethnicities must be forced out of our space cannot be. We need to be very careful. You can be accused of terrorism, incitement, or any other thing.